Gịnị ka a na-akpọ sharing the caring n'Igbo? Inye someone one of the other, o nye gị the other of the other. Eh? Inye someone the other of the other, o nye gị the other of the other. Okay, inye someone one of the other, o nye gị the other of the other. Eh. Okay, nyanwa bụ sharing is caring n'Igbo. Eh. Okay. Little wee sị, nye m ibo anya m. Eh? Little wee sị, nye m ibo anya m. Nye gị Ibo anya m. ibo anya m. Eh. Okay. Inye onye kwa gị, o nyezikwa gị? Mba. O nyebeghị ya? Okay, ọ ka nakwa inye gị ibo anya gị enye. Alright. So then, m wee sị mba, m chọrọ ihe this thing. Mommy say sharing the caring. O wee sị before m can finish ikwu okwu. Before? Before m can finish ikwu okwu. Okay. O wee rush wee wolu my eyeglass. Eh. Ka Gịnị bụ eyeglass n'Igbo? O wee rush wee wolu my ibo anya m. Okay, rush wee wolu your ibo anya gị. Eh. Alright. After Sazi saru. Eh. O wee jili my eyeglass like this. Gịnị bụ eyeglass n'Igbo? Ụfụ anya gị. Eh? Ụfụ anya gị. Ịfụ anya gị? Yes. Mba, fụrọ m ya, ọ na-efu efu. Okay, ka o jicha if eh? Ịfụ anya gị. Infu anya gị. Okay. Alright. Okay, ka o jicha your infu anya gị, gịnị mee? Ọ na-try to put it on. Eh. Wee sị, Sister Zite, give me more in anya mụ. Eh? Give me more in anya mụ. Give you go in anya gị. Yes. Hey! Ka ọ gị fụcha gị in anya gị, gịnị mee nwa m? O wee sị mba that legacy is legacy. Jesus.